Papa. When I'm sorry, Granny. I said, Muggy, I pull you. And I know the guy know you. Only had 9 minutes to go down. Only had 9 minutes to go down. Come here, I know you. Or come marry around. Papa, what are you making now? Nah, baby, for don't make a gamuku. Come here, Gabriel, or come marry around. Papa, you know more or you can go. Gabriel, or you about no view. Or you make jogging. Only him or you make it. the guy know you let China tie. Oh, never could say, Papa, happen can love no view. If not for you, no other man. I must marry Oyoyo. Papa, don't say I'm disobeying you. Oh, we here now, Guam. The guy there. Come here, Gabriel. Gamu, Gamu. Look at Rebecca. Get in, Rebecca. She's so sweet. Get in, Rebecca. What are you doing? Good do that. Japano. Pepperman. Japano. Pepperman. The go do go. The go do. What you go? What you go? Julia. Yeah, baby. Oh. Get off my. The man back up. Pepperman. I gave him a man. I don't know. I yo. Na agwa rapia go lo ye go pian rapia go lo pian nai na ya ogoche ka na gwa mado yo ga lo e go di na men kita na biko hai kini ku ke di ha ge be utara kweli ojugo wane na oya ya na gwa ge rapia go lo Bosokala n'obodo ya kpọrọ m ndị mmadụ tikwuo ya chọọ ndị nwoke ahụ a na-akpọ oyoyo kedu ebe ga akpọ oyoyo ya ma adịba n'obodo chọrọ ị ga-ahụ ya gbasi ike What am I seeing? Is this reality? Your dream? Elu ugbu a nwata abịara nwụọ n'ụlọ m na m si ya alụ n'otu ga-aga alụ ya ekwego m ha lụwa ya abịa nwụọ ugbu a bụra nna ya ji okwu nna ya ga-asịkwa na m egbuola nwa ya ọkwụ ha aka gwa gị ọ mgbe ochie ka na-asụ nwa na onye ga-anụ ma o chere ugbu a kịta anụ a bụ nwa ga-eji aka họrọ onye ga-alụ gezi ihe anyị ga-eme kịta amakwana m gari kwere okpokoro okpu ihe a ga-eme ugbu a oju olee ihe fọrọ Sogi ohone, unye marubimo. Sogi udale, unye marubimo. Kedebe neje, wera pula woge. Kedebe naga, wera ponyorona. Chetone uruna, biko chetone uruna.
cheta onye hụrụ n'anya na mụ na gị ga-ebi. Cheta onye hụrụ n'anya, biko cheta onye hụrụ n'anya. Cheta onye hụrụ n'anya na mụ na gị ga-ebi. Cheta onye hụrụ n'anya, biko cheta onye hụrụ n'anya. Cheta onye hụrụ n'anya na mụ na gị ga-ebi. Otu ọbụla si dị na mụ na gị ga-ebi. Otu ọbụla si dị na mụ na gị ga-ebi. Don't look back. No. I have my love. I don't love him. Oh yeah, abroad. No. Let us go. Don't look back. No. That's my love voice. I'm not love him. Oh yeah, abroad. Let us go. Don't come back. Oh no, that's your husband. It's my love now. It's my love.
ga-alụ ya. Nwunye ya ka ọgwụ. Nwunye gị bido taa. Aga m ekwukwa okwu ọzọ. Ruo echi. Aga m ekwukwa okwu ọzọ. Ma nwere ego. Ọ nwunye. Ma nwere ego. Nwunye ego nwunye gị. Ego m gị ya n'aka taa. Ọrụ na ojú go nwa. Jide aka, jide aka, jide aka, jide aka. Lekwe, ọ nwunye gị. Ojugo. Ojugo nwanne m. Unu chọrọ ime anyị, ọ dịghị ka ọ bụ. Dịghị ka ọ ga-abụ. Ma taa ma echi. Dịghị. Bido taa. Bido taa. Ọ dịghị. Wete aka m agọzi unu. Ọgaduru mma. Ọgaduru mma. Dadị ndewo. Ọgaduru mma. Dadị ndewo. Kpọrọ nwunye gị laba. Arigato, rigatto. The food is sweet. Yes. It's so sweet. Bye. Ah, Pastor. Yo, nwa. Have seat. Pastor, no. Mada, ke kume. I did not my pastor. Nna, ka ilikwa nuli. Ba, subadra. I the pastor who ga makao. Subadra. That's right. Na le jugo ma. Pastor. Sa. Nna. Pastor, Nna, where biko, are you? ewekwa n'iwe. Na kemgbe ahụ esi m bịa. Na nka na waste time. Biko ewe na-ewetekokwanụ ibido wee preachwa about God. Now I have decided to become a Christian. Mana ịma na enwe m problem m nwere kịta bụ nna alụzi nwaanyị na-abụ nwunye m dị ịbọ ụmụ nwaanyị na-abụ ka m na-anụ emego m mistake wee lụọ ụmụ nwaanyị na-abụ now. So o nwere ihe m chọrọ ịjụ gị because I want to inherit the kingdom of God. So what are the things someone will do to inherit the kingdom of God with my family, my wife and I myself? Ihe kwuru dị mma. And the Bible say, according to Bible, no one man, one wife. And Bible say, for this cause shall a man cleave unto the wife, and both become one. And ihe Bible ji kwuo ya bụ one man, one wife. Gị nwa na onwe gị, ọ bụrụ na ị ga-choose between the first and the second, because the first mụtara gị ọkpara na ada, then ibi with onye nke ọzọ, the second one gị na na-eme love. So with that now, you wed with that one you choose. But for me, I'm going choose the first one, because now the first one bụ onye mụ na ya bido. But ọ bụkwa na ị ga-choose the second one, no problem. Gị na ha kwesịrị ịkpa ya akpa. Ịma nke ị ga-choose. That is ị na-ekwu kịta bụ na mma chụpụrụ ofu onye na ha na-abụ ka m chụzụrụ ofu onye wee mee wedding. Mana ihe a na-achụpụ m ọzọ na chọọchị. By now, I'm even a pastor by myself. But now also na-achụ m ọsọ. Mana ka m ihe ga-eme because I have decided to become a Christian and I have decided with all means to inherit the kingdom of God. Ihe ga-eme dị bụ ị ga-ana pastor